Ụmụnne m ndewonu, aha m wụ Eziada Ifeoma, awụ nwanne unu nwanyị. Ihe m ji wee na-eme ihe onyonyo a taa wụ ka mụ na unu wee kọrịa, ka anyị wee reason it together. Maka anụju na m ntị, agụjukwana na m anya na-afụzi m ofu nji agụ. Gịnị ka a na-ekwu? Nnamdi Kalu, Maazị Nnamdi Kalu asịkwa, IPOB asị hụ, ESN asịkwa, ndị nke a sị hụ. Ọ bụ ihe anyị na-ekwu, ọ na-afịọ everywhere. Imepe WhatsApp, o juru everywhere. So gịnị ka a na-ekwukwanụ, gịnị ka a na-aka? Ndị ụfọdụ sị mba, anyị agaghị sọpọtụ Nnamdi with ESN ya, anyị sọpọtụ Yoruba. Ọ bụrụ na anyị asọpọtụ na ndị proscribere, Nigeria gọọmenti proscribere ha maka na ha bụ ndị terrorist. Anya na-ekwu ihe a, nke na-ewutekarị iwu mgbe ụmụafọ Igbo na-ebugharị okwu dị otu a, na-ekwu okwu dị otu a. Ige ntị, ọha na eze ndị Igbo apụta, lee aha ndị Igbo, gọvanọs ndị Igbo apụtasị, a na-achụgharị IPOB, a na-achụgharị ha, a na-atọrọ ndị mmadụ, a na-eme arrest ụmụnne anyị without anyị nwa ikwu okwu. Ọga market boom ga ugbu a na-ere ụmụ mmadụ. Ihe njisi ka mee ihe onyonyo a wụ so that ka posterity chete m that I actually opened my mouth to say something in condemnation of ihe mega ụmụ Igbo. So ọ bụrụ na itinyebeghị ọnụ gị n'ihe a na-emenụ na ụmụnne anyị na-egbu, ịmara that your posterity will not be kind to you. Because ụmụ anyị a na-achụgharị ha, na-atọrọ ha, a na-anwụrụ ha, asị na ndị IPOB na ndị ESN jet a na-agbagharị na-efe, ha na-achụ ụmụ anyị. ESN ha ele ihe ha mebiri. ESN na-ebidoro ọkwa security challenge enwere brought about ESN. They were a product of insecurity. ESN came as a product of insecurity nọ n'ala Igbo. Ndị mmadụ ka ọrụ emebie ya, achịrị nama aga bọsasịa ya, mebisie ya. Abịazie ha na ha nwee confrontations, eme ihe mere, abịa kwụ ụgwọ nama egburu ma ọwụ ihe a. Ndị ọrụ ha mebiri, nwa onye ga-echete ha. Anụ ihe a na-eme, ndị a na-erep, ndị a na-egbu, ndị a na-atọrọ. ESN ji wee pụta. Ihe bidoro ESN, Nnamdi Kalu o setene up ESN. Ụfọdụ asị, Nnamdi Kalu na ESN, ka anyị hapụrụ ya ahụ nnọọ, ka anyị hapụrụ ya, ọya nwe ya, ọya setire up. Unu ga-ahapụrụ Nnamdi Kalu ESN. Ụmụ anyị, ụmụafọ Igbo pụtara wepụta onwe ha iji wee gbaa mbọ, wee gbara ala nna ha mbọ, si na ụmụnne anyị a na-egbufusi ma ndị a na-atọrọ na ọ karịa na anọ zuo na ọ dịghị mma, na ha apụta na ịjụ esi si gịnị ka ụmụnne anyị mere unu ji na-eme ha ihe. That's why they came out. It was a product of insecurity, injustice, killings, rape, violence against ụmụ Igbo. That was what brought them out. Ka anyị hapụkwa ichefu how ESN jiri bido, a product of necessity of the moment. Or what Samson Igbo bidoro this security thing as a necessity of the moment. Ndị Yoruba nwere nke ha, Amoteku or gịnị ka na-akpọ ha. Lee ndị ugwu Hausa nwere. Okay, let's look at ndị Fulani a na-ebugharị egbe AK-47 na-agba. Declare na ha, proscribe on ha as a terrorist group. Rather, I negotiate with them. And ego. Look at ego the federal government now again negotiate with bandits. Okay, look at what happened recently. Oh my God, 300 I got Toronhana school. How can 300 students be kidnapped? Okwamoto ge load mother 300. Ebruha no anye nwe security, nwe ihe anyị nwere. Nigeria wu jungle. Agwapụta ya elo ibe ya. Na anwụrụ na mmadụ 300. Guess what is happening? Negotiation. Ebunye ha ego. Don't be surprised that people are building their own republic using Nigerian resources in the name of a ransom and settlements. Anya nọrọ na agba egbe ọnụ. ESN they proscribe. Ha nke ha na-eme ezughọrọ. Ego ha na-ebu ezughọrọ. Mmanụ ha na-ezu ezughọrọ ha. All the appointments niile, valuable positions niile ha nyere ndị be ha Fulani. Ozughọrọ ha. Yet he buru egbe na-achụgharị ndị be anyị ka ha gbuo anyị. Injustice. This injustice ka ndị nna nna anyị ha jiri gọọgụ.
And that has not stopped. And that injustice is still fanning this Biafra movements and agitations. When Nigeria, people will not be like this, shouting, it's not only Biafra. Look at Yoruba. Nobody can function well as a human being in the midst of injustice, intimidation, killings, rape, and unjotia. We are humans, and you are animals. So amnesty. Then in the banya naturally ha. Now ESN I be say happy and na hapu umwanyi putari baranyi odibo. Umwanyi wearing do hatinye in the line. Umwanyi na bagari ni mohia. Mandi ga agwa na agwa boga agwa gata ha ma agwa ga dobu ha man kege me ha. They didn't care to keep us safe. Wakam Jono Nandi Kalo Nandi ESN. What are they looking for? Kenya Hanacho. What brought them out in the first place, if not injustice? Allah hana choka hazota okwa alibo. When Nelson Mandela nazo for South Africa, what happened? Mbazota South Africa. How long was Nelson Mandela president of South Africa? How long? How long can Madu Wariki was president of a country? Democracy, 4 years. 8 years. Nkahaga. Kayi weri no na ndi choro azota Biafra wuru president. Iga kwa azota nu iga azota ala we chowute. Biafra bianu mo wuru Biafra zonye ga wu president. Biafra bianu me awuze na ndi ga wu president Biafra forever. Okwa anyi ga ejide egbe n'aka ewejuwa nwanyi ogeri. Omu Igbo ihe m ji na-eme ihe awu ka anyi mara ihe. Nnamdi Kanu na azo ka Biafra bia. ESN now to protect our people. Kahanyem Biafrans protection from undi nebuani. Makana ha ujira iporohi. Hama na anyi woman neha. So inyem nasi kanyi support so ndibani. Can you support umwanyi putaranu inyanyi security? Can you support Nnamdi Kanu mege ibido we take any security to our people? Nandi onwe omahu keku ona yakpo ndi mmadu iyi ona ekwugheri ona eme nka ona eme nka na eme ngwanu anya aga na aju ubi anyi maka na oruru ahihia anya aga atufu Nnamdi o hapuzi ibu nwa afọ Igbo maka na o nwere ndi okporo iyi anya ọ ga-ahapụzi ụmụ anyị ndị bịara ịgbara anyị mbọ ịsọpụta anyị maka na emere ha identify to Nnamdi ka anyị agazi anyị agaghị eso ha maka na proscribe ha ha wo Nigerian government proscribe Nigerian government proscribe na ndị Fulani Nigerian government proscribe na ndị ha nwa ji egbe na-ebunye themselves ka ha na-atọrọ ndị mmadụ ha na ransom ha mee ha eke agbata eke biko ụmụnne ihe m ji na-eme onyonyo a ka anyị kete n'ụra Nnamdi Kanu wụ nwa anyị ESN ebidoro wụ ụmụ anyị mbọ niile ha na-agbawo maka ụmụ Igbo ka ala Igbo wee dị mma ka mmegbu a na-emegbu anyị wee kwụsị ọ wụ ihe ha jiri pụta wepụta onwe ha ma nke ha metere ma nke ha na-emeteghị ka anyị were gozi the fact that ha na-agba mbọ maka Biafra Nnamdi enweghị nke ihe ọzọ na-agba mbọ na-awụghị ka Biafra bịa ndị ESN enweghị ihe ọzọ mbọ ha na-agba na-abụ to protect Biafrans. Why can't we support this? Nnamdi Kanu to a conference table. ESN to a conference table. Let's have a way forward. Before this kaga bido security outfits in cause. Otuaka bido se mobile everywhere. Biafra movement in cause 1301. Iye niile aha ebido gasiri ejulele negi kukororo. It will not work because until anyu come mamiri onu before ba ofufo ma anyu ko hi onu ogakwa ha agba ofufo so nye m na-akpọ unu taa ụmụnne m ka anyị bido nyekọwa mmamiri ọnụ ele ndị nwere amamihe n'ala Igbo ele ndị nwere ike ịbụ ọnụ na-ekwuru ụmụ Igbo kpọọ na nwaanyị nwoke Nnamdi Kanu kpọkọta na ụmụ nwaanyị ndị ESN ka anyị gbaa ha gburugburu wee kwado ihe a na-eme let ESN na-abịara na were a unifying force for ụmụ Igbo ka agarakwa ịga ugbu a na-ekewasị ka anyị were unite ourselves gbakọta together kwụrụ ka ukwu azịza maka na anyị wuru ukwu azịza aga agbajili anyị mana anyị nọrọ n'ofu agakwa agbajisie ihe a mana Chukwu agaghị ekwe because this time is a time ka anyị ga-unify ourselves onye m jisi mee ihe ka unu wee ghọta
Nnamdi enwe ihe ọzọ na-achọ na-awụhụ ka ala Igbo dị mma. ESN enwe ihe ọzọ ha na-achọ na-awụhụ ka ala Igbo dị mma. Anyị niile wụkwa na ụmụafọ Igbo enweghị ihe ọzọ anyị kwesịrị ị na-achọ ugbu a na-awụhụ ka ala Igbo dị mma. So onye mara mbọ ọ ga-agba, onye mara okwu ọnụ ọ ga-ekwu, onye mara nke ọ ga-emenwu, biko ka anyị bido mewe ya. Ala Igbo ga-adịrịrị mma. Ọ ihe m si ma ekwu ụmụnne m. Udo dịrị unu, dịkwara m onwe m. Ise.